abụọ na isii n'ime ọnwa April 2025 wee bịa n'ụbọchị Satọde bịa n'ụbọchị a ga-azụ ahịa nkwọ n'ụzọ abịa na-enwe n'ala Igbo. Mụ nwa His Imperial Majesty Dr. Ambassador Prosper Chukwuka ezi Igbo gburugburu worldwide eze obi iwu ukwu wee na-adọpụ ọjị n'ụtụtụ wee na-agha ayọ Chukwu abịa ama ka ị wepụrụ ndị Igbo malikata ali adaba adaba nke ndị oyibo na-akpọ rising and falling, maka na ọ jọrọ ezigbote njọ n'ime ndụ mmadụ ikele eke. Gị nwewe onye Igbo ebe ọ na ị nọ, ma ị nọ Naijiria ma ị nọ n'obodo oyibo, ana m ewepụ mmụọ rising and falling n'ime ndụ, ana m ewepụ mmalikata ali adaba adaba n'ime ndụ, wee na-ekwu na malite n'ụbọchị tata na ịya alị ịya azị ada ọnya ga ekpere izu omeiwu ukwu na ekpe n'ime ndụ n'ụtụtụ. Anyị wee na-ekwu maka anyị gọlị aka ọlịa ọ dị egwu. Ndị ichie na-ede ọjị nkunu taa anyị n'otu ka anyị taa dị n'ibe ibe anyị na-ekwu okwu n'ụbọchị taa bụ na ọ bịala ịgba anyị egbu onwe ya. Anyị na-enye unu ọjị ka anyị na-enye unu mmịa n'ama ndị Igbo niile nọ n'ebe n'ụlọ ụwa sọtụrụ. Ezi Igbo gburugburu worldwide na-atụ mmịa n'ụtụtụ wee nekwuru ya atụrụ anyị mma n'ụtụtụ, ehihie na abalị.